Ụmụ Igbo ndewonu, unu abọọla chi. Isiokwu anyị taa ga-abụ ọnụọgụgụ Igbo. Okwu nkọwa: ọnụọgụgụ bụ akara eji ezipụta maọbụ gụpụta ole ihe dị. E nwere usoro abụọ esi agụpụta ihe n'Igbo. Usoro ndị a gụnyere usoro ochie na usoro ọhụrụ. Ọnụọgụgụ nke ochie bidoro n'otu wee ruo na nnọọ, ya bụ 400. Ọ bụ nnọọ kachasị dị elu n'usoro ọnụọgụgụ ochie. Usoro nke ochie na-esikarị ike eji asị agụkata agbawa. N'isiokwu anyị taa, anyị ga-edepụta ọnụọgụgụ ochie: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 15, ọgụ na otu, ọgụ na ise, ọgụ na iri, ọgụ abụọ, ọgụ abụọ na iri, ọgụ ise, ọgụ iri, ọgụ iri na ise, nnụ na ọgụ ise, nnụ abụọ na ọgụ iri.